Ọhaneze ikwunibe ndị ọma Igbo njem ọnụ Igbo kajara akaja anyị awụchikwala ọzọ na isi mbido TV n'ọmalịcha ihe omume anyị bụ nke ị chọrọ ihe omume anyị ji na-emete gị mma na-eme gị obi aṅụrị. Tupu anyị aga n'ihu echefukwala na aha m ka bụ Maazị Ikeije Stanley Chizaram. Ịkpọ m onye mmemme onye mmekasị nke ahụ agaghị esere mụ na gị. Ịkpọ m mmadụ PLC aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka nwanne onwere ihe ọla dị m n'akpa ntinye aka n'akpa m nsị gị na lee ya jide maka gịnị maka na nke ahụ na-atọ m separate ghọtara ihe m na-agwa gị. Ọ bụrụ na ile anya ugbu a ị ga-ahụ na ọ bụghị sọ m onwe m n'ebe a enwere nnọọ nwa dị Igbo chapụrụ achapụ mụ na ya na-eso na-eme gịnị na-eme gị obi aṅụrị. Asịkwa m kwuo m ga-asị ka m kọwaa ya mana ka m hapụ ịda iwu maka na gịnị ịma na ụmụada ụmụ yoriyoru ụmụ pinọpinọ nwa o nwere ka iwu ha dị. Ọ ga-adị m mma ka o ji aka ya nnọọ wee kelekwa gị wee kọwara onwe ya kọwara gị onye ọ bụ ngwanụ. Igbo bụ Igbo mma na Igbo bụ ekene m unu. Onye na-anụ ọnụ ya ebe a bụ nwaada Uchechi mmadụ ukwe Mary, onye nke unu ma ọfụma n'isi mbido TV nke a na-akpọ pinọpinọ nwa. O nwere nnọọ otu ọkpụrụkpụ okwu anyị ji bịa n'ụbọchị taa. Ọ dị nnọọ oke mkpa n'etiti anyị ọkachasị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-etonite ugba, ndị nke chọrọ ịkpata ego na ndị nke chọrọ inwe akụ na ụba. Mana ama m n'ebe ahụ ị nọ na-ekiri anya, ama m na ị ga-asị ma nche nnọọ ka ndị akwụkwọ nnọọ okwu a nnọọ wee tụchasịa ya dịka azụ hapụ sọ ọkpụkpọ n'ime ya. Mana chere anyị na-abịa, apụkwala ebe ahụ ị nọ ka nụrụ anyị na-abịa ugbu a. Ịhụla ndị anụ na Uche emela gịnị Uche atala ụkwa jee eze hapụ igwe ihe onyonyo gị ebe ahụ ọ dị kpọmkwem maka gịnị maka na ebe ahụ ka ihe niile dị mma si abịara gị. Anyị wee na-ekwu tupu anyị eleba anya n'isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa. Echefukwala na ị nwere ike isonyere anyị n'igwe mkparịta ụka soshal midia ma Facebook ma Instagram ma YouTube, Twitter. Ị ga-ahụ anyị ebe ahụ. Naanị ihe ị ga-eme bụ gịnị chọọ anyị na isi mbido TV ebe ahụ ka ị ga-ahụ anyị kpọmkwem. Dịka ị nọ ebe ahụ ọ ga-adịkwa mma na ị ga-like, subscribe ọ folokwa wee lekwa ụmụ ihe ndị onyonyo n'ebe ahụ ịma na ọ bụ otu ụdọ njikọta ịhụnanya mere gịnị jikọtara anyị na gị kpọmkwem. Ka ọ dị ugbu a Uche ekwuola na o nwere isiokwu nke anyị ji n'aka wee bịa. Tupu anyị eleba anya na ya bụ isiokwu echefukwala na ị nwere ike izibatara anyị ozi ekele gị ahụ dị gị n'obi. O nwere onye ahụ ị chọrọ ikele, onye ahụ ihe ya na-amasị gị, onye ahụ ihe ya na-adị gị mma. Naanị ihe ị ga-eme bụ gịnị tinye igwe soshal midia ndị a m gwara gị mee gịnị zibatara anyị ozi ekele a. Mana tupu anyị ele anya n'isiokwu a, Uche ofe gịnị ka esiri taa? Esiri m ofe onugbu. Akwọrọ m aka sie n'ofe onugbu a. Etire m ya ụkpaka, etire m ya nwa ụmụ ihe ndị a na-atatụsị dịka okporoko, dịka bịa werekwa nnọọ ụtarị nnọọ dị nnọọ ọfụma. Ịma nnọọ ka ndị nze na-esi afọrị nnọọ ụtarị, ha fọọ ya ha atụla ya elu were ya werekwa ya suru na nri wee nọda werekwa nnọọ mmanya ngwa ṅụfee ya. Uche ọ bụghị nara gị okwu n'ọnụ, o nwere nke i kwuru ma akụja a na-eji ụkpaka esi ofe onugbu. Ọ wụ nwa obere ka ị ga-etinye maka na enwe ndị na-achọ nnọọ ha na-atatụsị ụmụ ihe ndị a na-atatụsị ịghọta mmiri. Igbo unu ghọtara ihe Uche na-ekwu maka na onye Uche kajara akaja ga-esicha esikwanụ ka ikutetụrụ m. Iwe na gị biko gbaghara, biko echefuru m echefu n'ihi na ofe ahụ esichara m ya na-eri ya nnụ m lụọ ya ọ ga nnụ mee wara. Ama m na ị ga-asị ihe ndị a bịara wee egwuregwu ka ha bịara bụ inye anyị nnọọ ha anyị chọrọ chere na anyị na-abịa. Anyị na gị ka anụ ya na isi mbido TV ebe ihe niile dị mma si abịara gị. Mana ka ọ dị ugbu a anyị ga-eme gịnị? Anyị ga-aga yọrie egwu sọọ galigali tie ọkpa n'ala. Anyị yọrịsie ya bụ egwu wee mee gịnị wee lọghachi azụ anyị agwa gị isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa. Ewe m na-asị gị agakwala ebe ọbụla. Igbo bụ Igbo anyị abịala ọzọ, anyị abịaghachitala ọzọ. Ama m na nnọọ n'egwu ahụ ị gara aga yọrịa cheki ukwuru mee nnọọ na ama m nnọọ na ọ dịghị nnọọ mma. Ama m na ị ga-asị nnọọ ka m nọrọ nnọọ ka mma nnọọ ihe nwaada chọrọ ikwu nnọọ gbasara nnọọ etiti ndị na-etolite ọkachasị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị nke a chọrọ ego warawara, ndị nke chọrọ ego ọsịsọ. Okwu ekpu n'ọnụ n'ụbọchị taa bụ
kee uru na ọghọm nọ n'etiti ibinye ego onye na-ebinye na onye ebinye you understand ị mara understand ihe nkwu ya the debtor and the creditor ka ndị bekee kpọrọ ya ma ọ dị the binye and the binyeyi nna ọ dị nnọọ ka okwu ama m na ka m kwupụtara ya ugbu a ama m na onye ha n'ebe ha iji nnọọ ọtụtụ ndị mmadụ ụgwọ obi ị ga na-eme kwa gụnwa ka m na-ekwu gụnwa gaa kwụọ ndị mmadụ ụgwọ ha Stanley ka ihe ị nwere ike ikwu n'okwu a biko unu ewekwala iwe na uche na-asị gị gaa kwụọ onye ahụ iji ụgwọ ama m na gị bụ onye ọma na-esonye ya n'isi mbido TV ịbụ onye eziokwu ndị na-ekiri isi mbido TV a na-eji ụgwọ ịma na ụfọdụ ndị mmadụ na-ekwu na ọnụ onye na-eji ụgwọ na-eme gịnị na ọ na-atọ ka mmanụ aṅụ nwanne mmadụ jide ego ụgwọ pịara gị stori o nwere ike gwa gị na mmanya nwụọla ihe dịka 5 times ọ tụcha ya masị ya echefuo ihe niile ọ tụrụ gị ihe nwere itinye na isiokwu a bụ na ịma na o nwere ka ihe ga-esi wee mee mmadụ wee kpagide mmadụ wee lee anya n'aka nri lee anya n'aka ekpe ọ maghị ka ọ ga-esi wee gboo ya bụ mkpa ịma na ndị Igbo tụrụ ilu wee sị na ọ na-abụ ọkọkọba anụ ọhịa ọkọ ya n'ukwu osisi mana ọkọbazie mmadụ gị na-emezie mmadụ ibe ya enyere ya aka wee kọọ mana anyị nwa bụ mmadụ ọ na-adị mma imekwa gịnị ịgbakwudebe mmadụ ibe anyị nso maka enyemaka ọ bụrụ na o nwee ka isi wee nwee mkpa ego onwekwa ihe dị njọ na ị ga-asị mmadụ biko binyetụ m ego ole dị otu a ibinye m ya bụ ego m ga-akwụ gị mana nke na-aka ewute bụ na esi na ị ga-akwụ ụgwọ ahụ emechazie iburuzie akụkọ wee bata 18 na-eme gịnị na-akọziso akụkọ asị gị na ị na-echezi oge ahụ akpọ gị n'ekwentị si nna ego ahụ ị bịara binara m ka edizie oge ya akwụ ya bụ ụgwọ mee gịnị ị na-asị ya aga nke ahụ adịghị mma ọ bụ ya ka anyị na-eleba anya n'ụbọchị taa uche mmadụ obirila gị ego mbụ wee kọrọ gị akụkọ ọ dị egwu enwere ihe mere m n'ụbọchị gara aga n'afọ gara aga oge ahụ bụ oge m jite obere ego n'aka oyi m sị m na m biko na m binyetụ ya ego ka ọ were mee ihe dị otu a mekwa ihe dị otu a ama m na ego binyere m ụwụ ọ chọrọ iji ego ekwentị mgbe aha ka iPhone 10 ka pụtara ọfụ amakwa m na ego o binyere m ụwụ ka o were ya mezuo ego iPhone lena mụ na nwoke ma ana m eyuzu Infinix Hot 5 ifugo ihe nọ n'ime ya ka onye nwaanyị bịaziri ọrụ n'ụbọchị echi ya mfụzi ya ka ọ bụ iPhone 10 si ya nne kezi ihe mere na ichenjiziri echenji ya sị m na oyi ya nwoke jikwa mekweri ya surprise mekwe m si oke oge orune mgbe oge ji akwụ m ụgwọ ji m o wee mewe ka agwọ ọrụkwe nnuke mi na ije aga ndị a na-akpọ ya ke ndị olu bekee na-akpọ ya polisi onye m nọrọ cheta ihe mere mgbe aha ọ na-adị m nnọọ ka ndị a na-eji ụgwọ enwere nnọọ plan anya uche ka jụọ gị ọ bụ na o biri gị ego wee go iPhone 10 ka ọ bụ na o biri gị ego goro iPhone 10 mana enwere ihe dị iche na mmadụ biri ego go iPhone 10 ya bụ iPhone 10 na mmadụ biri ego go gịnị go iPhone 10 ya bụ na mmadụ nwere ike ike obi biri ego were ego ekwentị ọ bụkwa na ezuo ya bụ ekwentị gịnị ka onye dị otu a ga-eme ọ ga-akwụghachi na onye ji ụgwọ ya na nke a wee eziokwu mana o mechara kwụọ gị ya bụ ụgwọ onye kwụrụ m ụgwọ ha wọyi ya nwoke onye mechara kwụọ m ụgwọ ụmụ nwoke na-ata afọ anyị ọwụ ụmụ nwaanyị anyị na-eme dị egwu mkpere gị na-eme ị ga-asị onye na-eme mana ka ọ dịwara Chukwu maka Chukwu ga-ama ikpe nsogbu dị o na a sị na nwaanyị na-anyị anyị n'ihi na onye na-eme ihe nwaanyị ga-emekwa ihe dị na nwaanyị maka gịnị dịka izu enu uche si na ọ bụ oyi nwoke enyi ya ahụ bịara biri ya ego bịara napụtazie ya kwụọrọ ya ụgwọ ahụ ịbụ onye ọma na-ekiri m ịma na ihe
ọ bụrụ na ị bụ nwoke ịma na ihe anyị na-ahụ enwe m na-asị gị na ịkajara akaja odogwu ka ịbụ ihe anyị na-ekwu bụ okwu ibi ego maka na onye na-ebi ego biko ya biri oke ike ya aha ebikwala nke na-agaghị akwụnwu nke kakwa njọ bụ na ibiri mmadụ ego ị na-amịgharị onye biri mmadụ ego ọ na-amịgharị nke ahụ mere gịnị nke ahụ jọgburu onwe ya na njọ maka na onye ahụ ibiri ego nwere ike ị na-eche na gịnị na ịchọzighị inye ya ego ahụ o nwere ike bụkwara na gị onwe gị ọ bụghị na ịchọghị inye ya ego ahụ uche ma na mmadụ dị iche iche o nwere ndị na-amaghị ka esi akọ stori so ọ na-adị ha ịmasị ime vum ka mma karịa ime statement. Enwere m chetara ugbu a enwere mgbe n'izuụka gara aga na Facebook otu n'ime ndị a ọkwa ha gbagotere na ọgba egwuregwu entertainment industry si na enwere nnọọ n'afọ gara aga mgbe a enwere coronavirus obinye mmadụ 800,000 so onye ahụ si ya na ọ ga-akwụghachi ya ha n'izuụka na-abịa abịa maọkwa n'ọnwa nke ọzọ ga-abịa obinye ya dị 800,000 o mechazie onye ahụ were 800,000 o binyere ya o were ya gege mere enyi ya nwaanyị birthday ha ihe na-eme o were ege mere enyi ya nwaanyị birthday ayọrịcha ikwu n'ibu abịa friends and everybody abịa emechazie onye nwoke ahụ agbaghachitakwa ya n'azụ sị ihe na-eme o na onye nwoke ahụ binyere ya 800,000 na o binyekwuo ya 200,000 ka o mezie ya 1 million o mezie ya 1 million ka nwoke binyere ya ego na-asị ka m binyekwene ga binyewu 800,000 asịbịa gịzụ binyekwa ego 1 million kezi ụzọ ga-eji akwụ dịtị okwu karịrị maka ka m tinyekwa ọnụ na nke ahụ mana o nwere ihe iji onwe m wee maa atụ ihe banyere ibinye mmadụ ego onye bịa sị ka ọ nara m ego ọ bụrụ na ọ bụghị ego m nwere ike ichefu maka ya ana m ejikwa ike na-ebinye mmadụ ego maka na ịma na ya bụ ego a na-atakwa ahụ tupu a na-enweta ya onye sị m binye ya ihe dịka ₦1,000 iji wee maa atụ ₦10,10 m wee lee anya ọ bụrụ na ₦10,10 ahụ agaghị m echefu nwu ya m ga-asị ya na mama m binye nwu ya bụ ego mana ọ bụrụ ole ahụ dị m n'aka ọ bụrụ ₦2,000 atụ ka m na-ama nsị ya mana m nwere ike inye gị ₦2,000 ahụ ịma ihe mere m ji na-eme otu a ọ bụrụ na onye ahụ eweghatachiri ya bụ ego ọ gaghị aka ewute m ịghọtara eziokwu ka na-agwa gị nke ahụ agaghị aka ewute m maka na o nwere ihe bụ na mmadụ bịara nnọọ o nwere ike ọ bụrụ ego ịbọjetịrị ego idepụtachala ihe iji ya eme mmadụ esi ebe osisi gị na agbara nwannụnụ na-efe na gị biko nye ya na ọ ga-enye gị echi ụtụtụ echi ọ ga-enye gị ụtụtụ echi o mee gịnị ọ nara gị ya bụ ego gị nwa ị na-akwụ agụụ ya nwa na-egboro mkpa ya emechazie ogbochazie mkpa ya ọ bịa na-akọrọ gị akụkọ uche ka njikere gị ọ bụrụ na inwe ego chọrọ iji wee mee ihe ugbu a mmadụ abịasị gị nne biko nyetụgodi m ihe a isi ya biko na ego ahụ nwere ihe m chọrọ iji eme biko gị hapụgodi na ọ ga-enye gị ya abịa mechazie onye ahụ akụpụzie ozi na-akpọ ya na-ebizikọ gị gịnị ka ị ga-eme ike gwuru nwanne m nwoke agakwa ga-eme mkpesa na ụlọ ndị uwe ojii maka na enwekwara ụzọ ọzọkwa dịkwa njọ mgbe aha m na-ebinye ego ha ekwesịrị inwe ihe dịka ndetu akwụkwọ nke ndị bekee na-akpọ written agreement mana otu o si wee dịrị mmiri ya bụ oyi mma mbụ n'ihe ọjọọ n'obi na dịka oyi gị chọọ ibi gbaziri gị ego ọ ga-agwa gị tụọra gị ashị gwakwa gị agbakwara nwannụnụ ụmụnne ya felaga ndị ka ọzọ anọrọkwa na-akwụ na ndị ka ogidere na ndị ka ọ na-egide ịma ndị na-ebi ego ha na-enwe obi ịma na uche onwe ihe ruturu aka ọ bụ eziokwu na ọ na-adị mma ọ na-adị mkpa ọ bụrụ na gị na mmadụ chọọ ime ihe ego okwu baghara na ihe ego ọ na-adị mma inwe akwụkwọ ederede ọkachasị ọnụ ego ya mere gịnị ego ya gbagotere agbagote mana tupu anyị etinye ya bụ okwu ọnụ o nwekwara ihe ọzọ ikwu maka na o nwere ka mmadụ ga-esi wee bịa si gị nye ya ego ilezie anya gị na onye ahụ adịka
ọkwa ịghọtara gị na onye ahụ adịka na mma ị gaghị achọzi bịa ka gị na ya bịa dewa akwụkwọ maka na ọyị gị o nwere ike ọ na-eche gịnị ka ịma ịghọtara ihe m na-agwa gị mana a ga-etinye ya bụ okwu ọnụ anyị ga-aga ugbu a ka anyị ṅụrịta obere mmiri ọ bụrụ na anyị lọghachizie azụ anyị akapịazie ya bụ okwu ọnụ hapụ igwe onyonyo gị ebe ahụ ọ dị ugbu a ụmụnne m anyị abịaghachikwa n'ọzọ ama m nnọọ ebe ahụ ị nọ ị ga na-achị nnọọ ọchị gị nwa onye na-ebi ego ị ga na-achị nnọọ ọchị nọ na-asị emetụtala m onye ahụ ihe ụmụnne m biko ya bụ na ị ka na-esonye anyị ugbu a biko ọ ka wụkwa n'isi mbido TV nke ịma ọfụma ị na-esonye kwa ụbọchị anyị na-ewetara gị nnọọ ihe na-emeghe obi ụtọ nnọọ n'ụbọchị okwu nke anyị kpụ n'ọnụ tupu anyị aga ezumike bụkwa ele uru na ọghọm nọ n'etiti ibinye ego na onye binyere ebinye na onye na-ebinye ebinye nnọọ ihe anyị nwere ike iji nnọọ mee ka nsogbu na-adịnata nnọọ n'etiti ndị na-ebinye ego na onye binye ebinye ka ọ wee dị nnọọ na nke ka ọ hapụ ịbụ nnọọ ihe siri ike. Enwekwara nnọọ ajụjụ nwanne m nwoke bụ Stanley jụrụ m ọ sị ya bụrụkwa nnọọ oyi mụ wụ onye chọrọ ka m binye ya ego ọ kwesịrị ka m gaa nnọọ dee ihe odide nke ndị bekee na-akpọ written agreement. Ile ihe na-eme ugbu a ekwesịrị ị na-eme written agreement nna ya ọwụ eziokwu uche ya bụ ihe ọ bụ eziokwu na ekwesịrị ị na-eme written agreement. Ọ bụ mmadụ chọrọ ịbịa biri gị ego n'agbanyeghị ego ole ọbụla ọ bụ esi ya ka anyị tinye aka n'akwụkwọ ọ bụrụgodị obere ego ma ọ 500 ma ọ 1000 ọ dị mma otu ahụ. 500 ka ego na-ekwu gbasara 500 awụ ha mbinye 500 wụ biko achọrọ m ka inyetụ m ego ka m were rie nri ya wụ na ihe dịka 500 ma ọ gị nyetụ m 1000 ka m were gbaa ụgbọ gaa ọrụ ma ọ gbaa ụgbọala gaa ebe m chọrọ ịga. Nke ahụ awụ ha mbinye, nke ahụ biko ka ị na ya nyetụ m. Mbinye dị iche na nyetụ m. Enwere ịghọta chere ka m jụọ gị urgent 2k ịma na enwere nke a na-akpọ urgent 2k urgent 2k ahụ ọwụ mbiri ka ọ nyetụ m. Urgent 2k ọ kachasị njọ n'ebe ụmụ nwaanyị nọ. Ụmụ nwaanyị na-emetụ ya ọfụma. Emeka biko enyi tụtụrụ m ị nwere ike inyetụ m 2k na nwere m chọrọ iji ya eme nwanne ọkwa iji atachi ọsa maka na mgbe ọ na-aghọda 2k mebi o nwekwara ike agụrụ oribe nri ma ọ bụ nsị ya pụta o ji ego o ji azụ ihe ọ ga-eji wee wachie ma ọtụtụ ihe ọ ga-eji wee mee ọ ga-eji dị urgent 2k wee mee ọ ya maka anyị na-eji ana urgent 2k ghọtago iwe onye maji unu anụla n'ihe mere na ụmụ nwaanyị ji na-eme gịnị ji na-ana urgent 2k ọ ka bụkwa n'isi mbido TV ka anyị nọ anyị na-eleba anya n'uru na ọghọm ndị dị na mmadụ ibiri ego. Uru nke mbụ m ga-ekwu ugbu a n'ihi na ihe ọbụla nwere uru nwere ọghọm. Uru dị na mmadụ ibinye mmadụ ibe ya ego bụ na ọ bụkwa enyemaka ka ị na-enye. Ịghọtara o nwere ike mmadụ nọrọ na mkpa ịmaghị ka o si ata onye ahụ maka na onye yi akpụkpọ ụkwụ ma gịnị ma ebe ọ na-ata ya ọ sị gị biko nwanne anyị eturu m aka ọ bụrụ na ị nwere inye onye dị otu ahụ ọ bụkwa enyemaka ka ị na-enye maka na ọ bụrụ ọkachasị ya bụ stomach infrastructure ọ bụrụ ihe oriri igboro mmadụ mkpa ahụ onye ahụ agaghị echefu gị. Nke ahụ bụ otu uru dị n'ime gịnị ibinye mmadụ ego. Uche olee uru ọzọ iche n'ọdịnaya? Uru ibinye mmadụ ego dị ọtụtụ. Enwere ọtụtụ uru ibinye mmadụ ego dịka ka m jiri ndị na-azụ ahịa ma atụtụ ọbụnadị ndị nke mụsị ịzụ ahịa dịka ụmụ nwoke ndị nke mụrụ eshi ime obodo kpọpụta obodo mepere emepe ka ha wee mụọ maọbụ ọrụ aka maọbụ ịzụ ahịa. Ha nọchazie ịzụ ahịa maọbụ ọrụ aka ya wụ na ọtụtụ n'ime ha ndị ọga ha na-edu ha. Ịghọtaghị m kwu ndị ọga ha a na-edu ha ndị ọga ha na-enyelite ha ego gbara ọkpụrụkpụ ọga ha ga-eji wee mepee ahịa nke ha. Ihe ọ na-emezi ụfọdụ n'ime ha nwere ike ga-ebiri ego n'ụlọ ọba ego maọbụ ha ga-ebiri ego n'aka oyi ha maọbụ aka nwanne ha wee nye ụbọchị maọbụ afọ ha ga-eji kwụọ ọdụ ụgwọ. Iburi ego awụ ha ihe ọjọọ.
obodo anyị Naijiria na-ebiri ego kpọmkwem ha na-ebiri ndị China ego ịmagodo ka obodo anyị chidere ugbu a ọkwa ụmụ ego ndị ebinyechara ka a kwụghazi kịta. Enwere ihe m gụrụ na Facebook asị Nigeria is servicing debt. Enwete ashi den n'ụdị oyibo aghọtacha m ego ndị ebinyere ha si n'ọwụ ọmụrụ nwa nọ n'elu ya ka Naijiria kwụgha kịta. M sị onye ọ mere ihe ji adazi nnụ ọnụ n'ahịa ugbu a ihe niile siziri ike ugbu a ọwụ ego ebinye ndị China binyere anyị. Biko gị makwa ebe nọ n'osi ike maka na chi nwere ike ịbụ ofu ụbọchị azịrịsịla ndị China itetazi ụra ịhụzi onwe gị na China. Uche, obi dị m ụtọ bụ na ụtọ a na-eji oji onwe onye ga-akpọ m onye China, ọ gị nwa dị ọcha. Ọ dị egwu na nsogbu dịkwa. Biko ndị na-ebiri ego biko na unu biri ego biko gbalịa nụkwu nna akwụghachi na ya maka na ibiri ego dị njọ. Ọ dịkwa mma, ọ dị mma na when you utilize the money i bororo like iji ya mepe ahịa, imepekwa ahịa na-ayọkwa Chukwu maka na enwere ndị wu enemy of progress. Ibirechi ego aha ma ọ bụ ibinyere ya n'ụlọ ọba ego ma ibitere ya n'aka mmadụ ma ibitere n'aka ọyịgụ ma ọ bụ ikwu ma ọ bụ ibe gị, i werezi ya tinye na ịzụ ahịa gị ma ọ bụ tinye n'ihe ọbụla itinyere ya ọ na-abịazi na-agbagharịgharị na-abịazi ya gaa n'ihu ya gaa n'azụ. Ọkwa ya na-emekwa ụfọdụ ndị ha ma nwezi ike ịkwụzi ihe ego ebinyere ndị mmadụ. Nke ahụ bụ eziokwu n'ihi na ọ na-adị mma mmadụ chọọ ibi ego omegịnị ọ mara ebe ọ na-ebi ego n'ihi na enwetụkwala ka nsi wee nụta akụkọ ahụ na mmadụ bitere ego ebe dị otu a were ya tinye n'ahịa ya bụ ihe emezie ka ahịa ya wee na-adị. Uche, dịka anyị na-ekwu o nwere ozi ekele ndị bataranụ mana tupu anyị eleba gụpụta ya bụ ozi ekele ihe ịkapịa okwu anyị kwuru taa ọnụ bụ na dịka enwere uru dị n'ibi ego enwekwara ọghọm dị n'ibiri ya bụ ego. Ya bụ onye ebinyere ego ya biko mee gịnị makwara na a na-akwụ ụgwọ akwụ. Ọkwa ịghọtara ibiri ego ọ bụrụ na ibiri ego ahụ ka ime gịnị ka i were ya tinye na ahịa ahịa n'azụ ma o ji ya wee mebe azụmahịa gị, biko gbaa mbọ hụ na ọ bụ gịnị na ọ bụ ya ka iji ya wee mee maka gịnị iji ya mee ihe ọzọ mara na ịkwụ ya bụ ụgwọ ga-afịakwa ahụ. Uche, biko ị ga-agụpụtara nụ ya bụ ozi ekele ndị nke ahụ batara ugbu a. Ozi ekene nwekwara ọtụtụ ozi ekene dị iche iche mana dịka o si wee dị ka anyị gbaa nnọọ mbọ ya ugodu na anyị gụpụtara 5 ma ọ bụ 7 ka ndị na-ekiri anyị ka ha na-enwekwa obi aṅụrị na-amakwa na ihe niile na-eme ebe a n'isi mbido na ihe niile na-eme nnọọ ọfụma na-aga n'anya ya. Onye nke mbụ si na aha ya bụ Chidi na o si mba ofesi nke ndị bekee na-akpọ USA America. Ọ si na afọ gara aga na enwere ọyị ya nwoke chọrọ ime akwamozu mmanya ọ chọkwa n'ime ya ka ọ wee daa ụda dịka mgbe aha Obi Kubana mere bere alụ mmanya o wee kwuo ọ sị na ọyị ya binyere ya ego, ọyị ya si ya binye ya ego, o binyezie ya ego ịkwụghachizi ya wuru nsogbu ndị ego binyere ya ka o si wee kwuo na ozi o kwupụtara na ego binyere ya riri nne. Ọyị ya abịazi ọjụzụ ịkwụghasị ụgwọ ọ dịla na mma, ọ dị mma onye binye gị jisi nnike gbalịkalịka kwụọ ya ụgwọ. Onye nke ọzọ bụ ọsọ ahụ ya bụ Chinyere ọsọ osi Isukwu Atọ na-adegara anyị ozi a. Isukwu Atọ wụ Abia steeti. Ndị Abia steeti ekele m unu. Ọ sị na enwere ọyị ya nke o binyere ego mana ọyị ya mekwara ihe ọjọọ were aha ya gaa na dibịa n'ihi na ọ chọghị ịkwụghachi ya ụgwọ. Ọyị ya were aha ya gaa na dibịa mana ọ sị na agụ anaghị ele ha asị. Enwe otu ndị Igbo na-echatụ ilese anaghị eri isi gịnị chetara m ya biko nna. Makwana ma mụwa mgbe ha na-ekwu Igbo ndị ọma njem ọnụ ka ọ dị ugbu a anaghị efere anyị aka anyị ga-agbapụ ọsọ ka anyị gaa ṅụrụtụ obere mmiri. Ọ bụrụ na anyị ṅụrụcha ya bụ mmiri wee lọghachi azụ anyị ezipụziere unu ozi ekele ndị ọzọ fọdụrụnụ. Enwe m na-asị gị agakwala ebe ọbụla.
Igbo ndị ọma njem ọnụ anyị alọghachikwala ọzọ na isi mbido TV ebe ihe niile na-eme ebe ihe niile dị mma si na-abịara gị. Ọ bụrụ na nke abụghị mbụ ị na-esonyere anyị, ana m asị gị nnọọ na ọka bụkwa na isi mbido TV n'ọmalịcha ihe omume anyị bụ nke akpọrọ nke ị chọrọ, bụ oge anyị na-eji na-emegide na-eleba anya n'isiokwu ndị ahụ na-emetụta ndụ na-emetụtakwa ọhaneze ndị Igbo. Ịghọtara ihe m na-agwa gị? Ọhaneze ndị Igbo na-ekwu abụkwa gị ọhaneze ndị Igbo mana ịma Igbo niile gbaa gburugburu, ọ bụ ọhaneze ka anyị na-akpọ ha. N'ụbọchị taa anyị eleela anya n'isiokwu nke na-ekwu maka uru na ọghọm dị na ibiri ego. Ọ bụkwa sọ m onwe m n'ebe a nwada Uche Madụkwe nọkwa ebe a na-etinye ọnụ n'okwu anyị na-ekwu wee bụrụ ihe anyị kara ka anyị na-eme. Tupu anyị aga ya bụ ezumike, anyị emela gịnị? Anyị elekwala anya n'ozi ndị batara anyị n'igwe mkparịta ụka soshal midia, ma ndị biri ego chọrọ ịkwa mma ha dịka Obi Kubana si wee kwa. Ewe m na-ajụ ya bụ onye chọrọ ịkwa mma ya otu ahụ, o mere gịnị? O letakwara nne ya anya. Mana ka ọ bụla o siri dị, o nwere ozi ọzọ batara na ozi ekele si n'aka Uchechukwu. Uche nke a bụkwa ogbo gị o. Ọ sị m kelee ndị niile anyị na ha nọ n'isi mbido, wee kelekwara ya ezinụlọ ya, na anyị gwa ha na ya hụrụ ha n'anya, na anyị were egwu ọbụla dị anyị mma wee kelekwa ndị a niile ọ kpọtụrụ aha. Ya gaziere gị Uchechukwu, anyị ga-eme nke ahụ n'ihi na oge abụghị nwanne anyị, ọ na-emezi anyị kwarapụ. Na mpịachi Uche, achọrọ m ka ị nwere ndụmọdụ ị chọrọ inye ndị sonyego anyị n'ihe omume nke taa. O nwere m ọtụtụ ndụmọdụ m chọrọ inye ndị na-esonye anyị n'ihe omume anyị n'ụbọchị taa. Ama m nụ na agụma nnụnụ ebe ahụ na-ekiri anyị, ama m nụ na obi dị gị nnọọ ụtọ nnọọ, na ị ga-asị anyị chetarala gị nnọọ ihe ichefuru echefu, ma nwe onye binyere gị ego, ma nwe onye ibiri ego, makwa onye binyere gị ego, iwee chetacha nnọọ ha ncha niile. Ama m nụ na by now ịnọ na nnọọ na-edetusi nnọọ aha ha. O nwere ike na ụbọchị echi na-abịa iwee kpọwa ha n'ekwentị, were nwayọọ ịgbaga spidi ji nnọọ nwayọọ gbatute. Ndụmọdụ m chọrọ inye gị ugbu a, gị na onye na-ekiri anyị ebe ahụ, biko ibiri mmadụ ego gbalịsi ike kwụghasị. Ibirikwanụ m ọkwa na ịga n'ọba ego bụ nke ndị bụ oyibo na-akpọ bank biri ego, biko gbalịsi ike kwụghachi ya. Enwere wọntị m na-eji adị hapi n'ebe bankị nọwụ gị bebe ibiri ha ego, ha ga-asị weta collateral. Anyị weta ego dịka ihe ị ga-eji were binye ha ego, nke ndị bekee na-akpọ collateral. Ha ga-asị gị ọ gbalitekwara agbalite, ya bụ ị nwere ike jiri ụlọ maọbụ jiri moto gị maọbụ jiri ihe dị otu. Ndị bankị ị na-ebiri ha, ị chọrọ ibiri ha 1 million, ha ga-etinyere gị 700,000, ya wụ interest. Onye mere ọtụtụ ndị mmadụ na-eji ha sị ha ka ha chọrọ gị ibiri ego, ha sị ha gaa na bank, ha sị mba ndị bankị ga-eji interest wee merụọ ha ahụ. Ka ihe nwere ike ikwu n'okwu a? Igbo ndị ọma, Uche ataala ụkwa jee eze ọkọla nkwa n'ihu akwụkwọ. Biko ị chọrọ ibiri ego, okwu m na-agwa gị ugbu a bụ biri nke ị ga-akwụnwu. Ịghọtara? Gị bụ onye na-ebinye mmadụ ego, makwara ụdị onye ị na-ebinye. Asị m kwuo, nsị dị binye and binye bi na-ebiri ebirio a na-ebinye gị ebinye. Biko ka anyị dose okwu ọnụ anyị. Ibiri ego kwụọ ụgwọ tupu gị nwa na-ebinye mmadụ ego, ya bụkwara onye ga-akwụ gị ụgwọ. Otu aka ọha anyị n'ọnụ. Ọ bụ ebe a ka anyị ga-achịsa ọnwa n'ihe omume anyị nke taa na nke ị chọrọ, n'ihi na oge abụzighị nwanne anyị. Enwe m sị na gị onye sonyere anyị n'ụbọchị taa, Chukwu gọzie gị, ị ga-adị ka echi. Asịkwarị na o nwere ụgwọ nke iji maọbụ nke ọzọ, ụgwọ ọbụla nke mere ọ dịzie ka ọ ga-ejide gị n'olu, ana m ekpe ekpere sị na Chineke ga-agọzi gị, ọ ga-agọzi gị mmaji kwuru mmaji, wee rọpụtara gị ego, iwee kwụtọpụ ụgwọ ndị ahụ niile iji. Chineke ga-eme nke a. Ya gị onwe gị, ọ bụkwara na o nweela onye ibinyere ego n'oge gara aga na-akwụ gị ụgwọ, ngwa hapụ, Chineke ga-agọzi gị. Ekpere m bụ na Chineke ama nkwe ka anyị na-eme gịnị, ka anyị na-abanye n'ụgwọ. Wee m sị amen. Ọ bụrụ na isonyebere anyị n'igwe mkparịta ụka soshal midia, biko were ọsọ were ije gaa na Facebook, Instagram, YouTube na Twitter. Ị ga-ahụ anyị ebe ahụ na @isimbido TV. N'aha ndị niile anyị na-aso wee rụọ ọrụ n'ụbọchị taa, na onye isi anyị Maazị Bimbo Ogunsoya, na ndị niile pịrị anyị aka n'igwe, Wina nọkwa ebe a, Yinka, Elvis, ana m ekele unu niile. Aha m ka bụkwa Maazị Ikeije Stanley Chizaram, nakwa nwada Uchechi Madụkwe. Ị chọrọ inweta mụ na my social media, gaa na Uchechi Uche Mary at Facebook, my Instagram Queen Sandy 247.
ị nwere ike isonyekwara m onwe m na Ikeije Stanley Chizaram na Facebook, ị ga-ahụ m ebe ahụ. Na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ikeije. Ekelela gị nnọọ ka isi wee sonyere anyị n'ụbọchị taa. Mụ na nwaada nọ ebe a, Uche Madụkwe, anyị na-asị gị ụbọchị ahụ anyị ga-akpụ isi ka akpụọ n'afọ ọnụ ka emesịanụ.